Gidoi abịa m ọzọ nye mụ na iwe mụ na akọlọwa m onye ga m ọkalele bịa n'elu ebili nwanne m nọbụ ibe nna merebe nye ga m ọka na akụ n'ọlụ m mụ ibe anyị na-alụ mbọ onye agaghị ka na agụ n'ebele nye agaghị nje atụ ọlọlụ na nke m ka mara anya oke dịkwa n'ijiwu n'aka ahụ onye ka na-agụ na egwu ugwu ka m ọkalele gbabụ n'ejimo ma ibe anyị na-alụ bụ mbụ onye ka anyị ka nọ n'ibi anya ahụ oegom na-agwara nye aka na-eti n'ama ma ụwa tụjuo n'ama ahụ nwanne m onye mmadụ ebe lọrọ bụ ụzọ ndị ọnọkụ odogwu ahụ ọdụmọdụ n'ọkụ nwa mbọ mma ka amọji jelebịa ahụ obodo ụwa tụwa n'ime ahụ sọ ndị ọnọka agbama egbebili ka mọ kalele gbabụ n'echi ahụ amalịm niile go na-ebukwa ebu oyimọnọka odogwu Ijamba nọ n'egwu ebili sọ ndị ọnọka odogwu na egwugwu ka mọ kalele gbabụ n'echi oyiba mọbụlụ ka nne merebe na egwugwu alịpụtawakwane Ijamba aliwalobia sọ ndị ọnọka agbama na egwugwu ka mọ kalele ịnụgo ọnọkọ nwanne kemgba odogwu amamụ na ego pụlepu obodo aja gbagwuo mmemme ego na-ara mụlụ ịmago n'ebe ọ pụlụ ọ dị n'ebe ahụ eso ndị ọnọkọ nwanne eke ịgba mụ ka na-eje ite maka odogwu oyili mọni agbama na egwugwu ka mụ kalele odogwu gwome eso ndị ọnọkọ nwa bụ mma ịgba mụ ka na-akụwa akụ akarịwa nwanne na sọnde ọnọkọ agbama sọnde ọnọkọ jalibobo ọdụmọdụ ọnọkọ nwa mbọmọ egbo odogwu na ịgba n'ụka ụwa na-eme mbụole nwanne m ọnọkọ agbama egwugwu ka mụ kalele ị na-anụ ebile sọnde ọnọkọ nwa mbọma na agwalịpụtago gbabụ n'ọgwụ gị ọnọkọ agbama egwugwu ka mụ kalele odogwu ọdụmọdụ ọnọkọ nwa mbọma ka mbido dị ije mụ n'ọlụ gị Ijamba ebugolobia ma ibe nnakọ ka nnakọrọ n'ọkọ n'akụkọ ịma na Sọnde nwanọkọ nwa bụ mma nwana n'ọnọkọ toga aka ose gbara akụ n'ụba gbogbo nwanne m na ego Sọnde ego onye Sọnde bịala igbogbo amịba n'iru anya dị na nwatakịrị Sọnde ọnọkọ nwa bụ mma gụsị akwụkwọ obodo ji ole nwayọ nyiri n'oge anya dị na nwa odogwube yiri Sọnde ọnọkọ bụ ejebe nta ego Sọnde ọnọkọ nọ n'obodo ndị ọcha gboo wee lụsi ebe ọ bụ chụta akalakịa wee gbaa moto gbogbo na nwatakịrị obodo gbasịa nyiri ọnọkọ agbamodogwu gbara moto na nwa Sọnde ọnọkọ nwa na eke ma na ego pụrụgbo na bebabịa Ijamba bebulubia ọnọkọ agbama egwugwu ka mụ bịalị ka ngwọlụ Sọnde ọnọkọ nwa bụ mma ọdemojeme ụwa Ijamba nọ n'egwu ebili oyili mọni agbama egwugwu ka mụ mala anya ma egwu niile na amụzi amụ na anọ mụ n'ọlụ ịgba mụ nọ ka na-etorebe ịgba Ijamba ka na-akpọtụrụ ebe Sọnde ọnọkọ agbama egwugwu ka mụ kalele gbabụ nneji na Sọnde ọnọkọ gbali moto na nwa obodo balakụ yirizie ụwa mbabna oyili mọni agbama egwugwu ka mụ kalele ị na-anụ egwu ebili na nna mụrụ Sọnde gbala ego oyibo gboo mgbe anyị dị na nwa ụwa nọ n'ibe Sọnde ọnọkọ agbama na ego oyibo pụlịpụ n'ibu unu ọdụmọdụ ọnọkọ nwa bụ mma na papa ya gbala ego gboo ụwa Ijamba na-ekwuru ebe olugboko ji nwee lụta nọ na nna wee denye lọsa na na-elu na-enu obodo gba moto n'ọlụ ahụ mgbe bulugbogbo Sọnde ọnọkọ agbama ọdụmọdụ n'eke mgbabọ mụlia n'afọ ekaji gwanị mmadụ ịva mali na ego pụrụ na bebe Ijamba na-akọ nwa akụkọ ọhụ
nwa mbọ mmanya na anụ ọrụ mmanwụ Sunday ọnọkọ ego na-epụlepụ na Sunday ọnọkọ na ego bụ na pewe na pape ya kparakụ mbụ na ya mgbe bụlụgbo 504 dị ọkọnụ bụ ma pape ya n'okolie bụlụgbo ma ọlụgbo ka o ji nwee ego chie ya obodo Sunday bebe ụwa na-eme mbụole ọdụmọdụ ọnọkọ ego rili na Sunday ọnọkọ ị na-anụ akọ oyele ma ọ na-enwe akpọ mma Ijamba ebugolo bata obodo sebe n'ụgwọgo oyibo dị na-akọwa egwu ka mmụọ kalele mbebebe na nne kemgbe awamụlụ onye dịka Chikwu ọbụla nwaisi na-abịa ya ụwa ọnụ na-anụ akụkọ mọhụ na-eme onye dịka Chikwu egwugwu ka mmụọ bịale maka odogwu Sunday ọnọkọ nwanne eke nwanne onye dịka Chikwu ị na-anụ akụkọ mọhụ nwanne onye dịka balụvolugbo ojilene nwayọ n'ụzọ gbogbo nwanne m dịka nwanne ka agbakọ na-eke ụwa na-eme mgbali oyibo na-eme nwanne m onye dịka Chikwu mụ na nwezu akwa ụta bụ ata ogbeyi onye dịka Chikwu obodo bebidogbo nwanne onye dịka balụvolugbo ijere na-enwe obodo balụta ụlọ ọlụlụ nọ na nwatakịrị obodo go moto na nwa obodo gbagbasi anyị nri nye ga m ji gwa ndị banyị na ego oyibo pụlepụ n'ebe ahụ onye ka na-akọla ebe m obodo nye ka nje bịa tata maka odogwu oyilimọni agbọ mmanya ka m bịalị n'ọlụ ya Sunday ọnọkọ nwa mbọ mma agwa epuwa me na bebe Ijamba ekweliwenye oyibo ji kwadoro ego oyibo pụlepụ n'ebe ahụ nwanne Chinedu akawo na egwu ka na-agwụlele Ijamba nọ n'egwu akawo mmigbochi eru na egwugwu ka m kpụrụ wee gwụba kọmputa nwanne eke mgbawa akawo nna eke na egwu ka na-agwụlele odogwu ị na-anụ agwa ebili nwanne m akawo nna eke mgbawa nwa ebere kwa agwọ gbaziane mbọbụ agụba kọmputa nwa mbọ ma na anọ m n'ụgbọ akawo nwanne eke kọmputa Ijamba na aka akike ebili ọ ndị ego bịara n'ibebe pụọ gbaziane mbọ ụwa tụọlịba nwanne m ya na-eka nna eke na ego pụrụ na mbebe maka onye nje bịa maka odogwu Sunday ọnọkọ ego rili n'anya aka m ka na akọwara ebe agba na eke mgbabọtụlọ nne eke na ahọ ma agbabọchili obodo odo karịsịa agba ike nọrọ na melie ndị jele eje ahụ nwanne ọnọkọ agbọ mma agba na eke mgbabọ na-alụ olugbo obodo na igo mmadụ avụwọra ya asịlị ma akwụsị agba na eke mgbabọ dike mgba nwanne ọnọkọ ị na-anụ ebili ego oyibo pụlịpụ na bebe nye aka na-akọwa obodo nọ na-anụ akụkọ ebili agba na eke mgbe ọchịli eme odogwu ụgbọala mbọ ebido agbalụlụ na anị na bebe ọdịpapịa ji nwee bido te ka o ji bido obodo benyiri agbalụsụ na n'elu n'elu nwanne eke mgba bọbụ ọchịli malụgbo ka agba na alụ rie nne ọgwanye ka oji alụ nọ nwa obodo ọlụsịa ọja alụgbọ agbanwelụsịa n'elu jizeli na-enwayọ obodo bebe nwanne eke mgba bọbụ egobe moto woziba obodo go bọsụ kpochie ụzọ ụwa mbam na ya nwanne eke mgba bụ dogelile na ego oyibo na-epu n'ibunu ọdụmọdụ ọnọkọ nwa mbọ mma Ijamba ebugolo bata n'otegigbo agba nna eke mgba bọbụ eme iwe ga-emebe rediala igbo babụzia n'anya ndị mmadụ ba akwụsịzi isi ngọ na ego pụrụ na bebe ụgbam na-akọ maka odogwu Sunday ọnọkọ odogwu ọkụ anyụ erumọdụ ọnọkọ agbọ mma Sunday ọnọkọ nwere ọkụ anyụ nya ka na-akọwa ụwa Ijamba nọ n'egwu ebili agbochi ili eme nwanne eke mgba odogwu agbalụla steeti na-enweli mume olugbo ka o ji karịsịa obodo bazụra ya mboli agbanwe bido tụgharị ụkwụ izeli na-ebe ọpụ nwe karịsịa nwanne eke mgba na-asọ inele nya ka agba na-asọ na nsọ obodo gị ego agbajo ahụ nwe lụọlụ nwego kamera mikpo bedo n'ebe obi agbagolo
kamera n'ojuri awọ ojele nwayọ tụọlịba uche obodo ba tụọlịba moto nwanne kemgbe ọ n'ezi ajọ kazi nwanne kemgbe obe n'ezi anya ọ bụ na kamera atọwa ga-atọwa ogo Highland adee n'ụlọ na ndị obodo debe obodo gbawa moto agbanwe nneke odogwu n'ọmụmụ nọ n'aka nwanne kemgbe bụ gosilie mgbe ojuri awọ ogolo ezuzu de ya na ndị obodo bie ọ bụla ibe mbute nye ka ji gwa ndị banye n'ego oyibo pụrụ ebu n'ebe ọ bụ nwanne kemgbe ọchili eme nwanne so ndị odogwu ka mụ ka na-akọ obodo obe mmerụke nwanne kemgbe bụ odogwu ka gwagwuru egwu ka mụ ka mala ihe oyibe mmọbụlụ ka nna akọ n'akọ obodo ibe mmọbụlụ nkọ ọrụ obodo kwete oyi mụ karịsịa ọnụkọ nwanne ka ọkwụ anyụ eso ndị ọnọkọ gbala ego mbute ọdụmọdụ ọnọkọ nwa bụ mma odogwu na-anụ ihe na-eti n'ebili akụ akarịwa n'ibu nnu onye ji nwe jelibịa sọ ndị ọnọkọ gidigidi bọọlụ n'ọkụ sọ ndị a na-anyụrụ anyụ babụ na-ejigo mmadụ ekwetechewo asịlị ahụziwo sọ ndị ọnọkọ nwee jesi natalụse bangla dị iche ma ebute ego mbute ya ka sọ dị iche nwee ebute ego rinne bata ego mmadụ ibe kwe obodo bazụalụba uche nwunye sọnde ba mụọlịa nwa eso ndị ọnọkọ agbọmma oyelemọna nwa mbọmma na nwunye mụlịa nwa na-abịa obodo mụ obe emewe onye nna-akọnye aka mụ mala anya nkiru ka mụọ nwa m ibe n'elu unu ogolo ezuzu bunye nwunye nye ka o bulu ọzọ ndị ọnọkọ agbọmọdụmọdụ ọnọkọ ọ ga-ala ụlụlọ ọnọkọ nwa Igbo nwa Ijamba na aka akọ na ibe mebiri wokweri Ijamba eduwalụbịa nwa ibe nna ebe ma mara ebe kwụdọlụ ma kwụsịrị ebe sọnde ọnọkọ ego pụrụ epu ịgba mụ ka na-ejerebelu unu akụ ipuwa n'ibu unu ọ egwu ka na-agwụlụ n'odogwu na-emelụnụka bụ mmabụ egwu ka chọrọ ka ngwụrụ n'okodogwu ka ọgwe ka sọnde kwe nọ na-eme odogwu sọnde ọnụka ọkwụ anyụ ọ egwu ka na-eti ọnụka bụ mma ị na-anụ dịka ịrụ ụka anọ m n'ụgbọ ọ egwu ka na-agụla obodo m ị na-anụ ọnụ m sọnde ọnụka bụ mma ọdụmọdụ ji moto n'ọmụgọ odogwu sọnde ọnụka gbalịfọmatik Igbo gboo ụwa bụ na sọnde ọnụka golile ezuzu na-abịa 350 ka odogwu goludo ya ụwa na-atụọlị odogwu jere Lagos obodo ọlọtụ na mmibigo mmadụ ikwe sọnde ọnụka nwa agbọ mma oyibe ka na-emela na mbara ma sọnde ọnụka tọrọ ọchịlọzụọ dị Igbo n'ụlọ ego odogwu nwanne eke mgbe oyimochili ọchịlọzụọ ndị Igbo nọ Lagos karịsịa ahịa kọtịrị ka odogwu ji wee karịsịa ndị mmadụ na-esi ọchịlọzụọ ngọ ọchịlọzụọ ndị Igbo ugwu Igbo ebi na Awụsa na chibiachi nwanne eke mgba na Igbo Igbo oyimochili ọchịlọzụọ Igbo omenna nwa odogwu ọchịlọzụọ ndị Igbo ego pụrụ na bebe ibe na akọlọ obodo mụ nọ na anụ ọnụ maka sọnde ọnụka oyimụ odogwu iru anya n'ime eti egwu ka mmanwụ oyibe mụrụ n'aka na-akọ ọ bụ na asịrị ka na-asị olise chi m arọ bịa na agụ gbagote bịa ngwa ngwa n'odimiri bịa nụọ na Ijamba egwu nnebe ọda na m na anụwọ n'akwa m na-akụrụ ibe yọlụchi oke m ka ome ndị m ilori mere bịa nso na achọrọ m ka nrụ ọrụ nwa ka nna akwa ka mmadụ ma ọ ya danya m ibe m niile na-akọlụ ibe kwụrụ n'ọnụ ya emerili akwa aka na-akwalụ ọnụka abụọ mma sọnde ọnụka nwanne eke odogwu odumodu ibe ka na-eme sọnde ọnụka nwa mbọ mma dịka ịrụ ụka na nwa Ijamba nọ n'egwu sọnde ọnụka nwa mbọ mma ị na-anụ ọnụ m nke tọrọ ọchịlị Igbo odogwu ọchịlọzụọ ndị Igbo ndị obodo mụ na ọchịlị kpalakụ na nwatakịrị odogwu bi Lagos lụ n'ọdịrị gbata okporo lụọ n'ụlọ nke enye nwanne eke mgba bụ ọchịlọzụọ nna eke mgba bụ ọchịlị nya ji mechi na inwe mere mmụọ n'egwu na-agwa m ibe ọchịlọzụọ dị n'ego ọchịlọzụọ Igbo papa ji emeli ọngị mere ka ọkụ anị m na oyimochili anị ma mkpa na nkata m nwanne eke mgba na ọkụ anị akwụsịgo oyimochili ka nna dobi ije ugo m ka nna ba sọnde ọnụka ka anyị wee bịa ọdụmọdụ ọnụka ọkụ anyụ sọnde na egwu ka na-agwụ nwanne mmadụ eke agwụ n'oke akpọ mma odogwu sọnde nwanne eke nwanne mmadụ eke agwụ nwanne eke mmadụ eke agwụ na anụ ọnụ oyibe nna
na-agwa m Igbo bili mmadụ ka gwubini mpi akarịsịa odogwu Lagos lụta ụlọ odogwu mụ na eke mgbabara awụ nọ n'aka na-agwa m Igbo ibe na-ego bụrụ na mbere nwanne bụ Ikechukwu aka ekpuchi ọnwa Ikechukwu oyibe na-agwa m obodo m odogwu jere Kenya akpata ego riri nne odogwu Ikechukwu na eke aka ekpuchi ọnwa na-agwa nwanne eke mkpa na ego puku na bebe Sunday ka njọlụ ka nke ọlụ oyibe ji ịgwa ndị mmadụ ka ma ndị mmadụ unu na-esiri ebe nke isi zọdị oloko nwa agbamma Sunday nwanne eze bilo na-agwụ egwu ka m na-agwụ ụwa zụọlịba oyibe mara ihe ka na-eme anyị ma eti egwu ka mmanwụ akụnụba ibe na-agwa ibe iribe oyiru anyị na-eme Ijamba ka akwa Sunday onoko mee mụ ka akwa enugo Sunday onoko na iru anyị mere mmemme na mba iru anyị na-eme mụ ka nwa oyibe na-agwa Chioke ma ọnụla akwa nwa bịa bụ onye nwere nwa n'ebe akele mma na-ekene ihe ka anyị na-alụ ọlụ ka na-alụlụ onoko nwa gị odogwu iwu ndị ọ dị na mmụzi ama odogwu Sunday onoko kele nụ nwaanyị obodo m mmife eje ndị ikwu nye oyibe oge ije m obodo mụ na nkekpa pịa meli na odoli anya onye aka oje nwee varịkpọ na-eti ijele m ka nje aba mba oyibu ka mmala anyị rie nne ka na-eme ibe mụ na-agwarịba anyị ma eti egede ga-enwe ọnwa na m nwe Ijamba Egwu biri na-agwa oyibe na-agwa Sunday odogwu Sunday onoko nwanne ka oyele mọni nwa mbọ mma oyilu na-enwere m eze eji ikili Sunday onoko mgbe obodo m Sunday na-agba n'obodo ndị ọcha ndị obodo ọnya na-amara na Sunday a na-agọ ọpụta ha si na ọkụ na-enwu Sunday bịa n'ụlọ ndị obodo m ma ndị na-ekere ọba oyibe ji gwa ndị obodo m na ọkụ Sunday na-enwu oge ncha ọ bụ na Sunday nyere obodo m na ọkụ ụkọ ndị ka na-enwu n'ibie onye ka anyị egwu obodo m mali nwanne eke mgba eti ego ọkụ anyị onye ka anyị egwu obodo m ụwa mali na ego pụrụ ịpụ n'ụlọle oyibe anyị egwa m obodo m ego nleke mgba abagọrịkpa nkata na-agwụọla Igbo a na-eme eti egwu ka mmanwụ oyibe na-eme ka mala anya oyirogwu Sunday nwanne eke oyibe njenyela ekene Sunday onoko osikene bibe m na-agwa ka nna akọrọ obodo ibe meleme Sunday onoko nwa agbọ mmasị kene madịra ibi gị n'otu wale m si bụ okeke nwadebe madiria odogwu bi n'otu oyibe na-agwa m Igbo mali otu ka madiria dị kalịa oyibe na-agwa madiria mali na otu niile dị n'ọba aka gị abịa akwa ka sepụ n'azụ n'otu onye aka onye bụ ọga lọngada odimodo okeke nwadebe ịchaka mụ na-agwa ịchaka dị m n'aka lim oyibe na-agwa m Igbo mali ebugole m ododo m na-aranyite Sunday onoko nwa mbọ mma ka nna agwa ibe ji ike na-ebi gị n'otu nwanne m madịra ebi gị n'otu nwanne mmadụ abụrụ ya anya na-agwa Igbo nwanne ka na-agwa obodo m o ji egbe azụ okwu na-enweli m na-agwa nwanne Martin na nlọka na-eze oyibe ji ezelo n'oko nlọkọ mali ndị mmadụ ka wa akwụsị esi asịrị na mma agbala eke mgba ochiri ya eme nwanne onoko ndị ego bụrụ na bebe oyikilige mmadụ asị agụ ego na-agwa na nnụnụ niile bedo ego n'osi oyibe anyị ya bụrụ osi anyị bụrụ anyị bedo ogo obere na ọjị bere n'osi akịa onye ka na-agwa obodo m anya nzale na-alụ nke modu ọka iwu Ijamba na-agwa anyị ma akọrọ m obodo m akọ ego na-etili ọnụ ka agba ma na-azali ka mụ na anọ m n'egwu ọdụmọdụ na-alụ oyi ma na-azali na-alụ oyiru anyị ọdụmọdụ ibe ka na-emele n'ụka abụọ ma chọrọ m ka ntịlụ n'oge igwe bili Sunday onoko nwa mbọ mma mala ama ọjị nze na-adị dị iche na ma Sunday onoko na ọjị nze atụọlịgo na-agwa onoko anyị ma etili ime ibe m egwu Sunday onoko nwa mbọ mma nne-eti Sunday onoko timuke na ana m odogwu ana m nwa ọkasị nwa ịzọba odogwu ana m bụ onye bịaligbo ana m ka ome anọ m n'ụgbọ m odogwu ezoro n'ọlụ ụka na-alụta ana m ka ome nwa kasị odogwu anyị ma etili m ibe m mmanwụ egwu ụka na-agwụ ibe mala anya na-akwụọla anyị ma etili m ibe m egwu Sunday onoko nwa mbọ mma kedu maka ọnwụ nwa Ijamba Ijamba ego ji ọlụ odogwu nwanne Sunday nwa Ijamba
Kaleji no nsa njava odogwa na di pila no nsa nja odumodu ni mbia no nsa nja ana di pila no nsa nja oyiba na meka mala nyogala cheze onani bego oyiba na gwa moboromu oyego jolo chi no nso oyiba na be sonde neke kan cholo kan kol ndi obodo makia ikola bia zo lombo kan yijeli bia yin mala onye zo le mba yonya obenya kanja agwo nyobu kome ambele ba ka ijeje mili deme mili banu onu Ijamba Egwu eka yo ogbu eburu nge gbagote ka ebia ani mejuwe na egwu ka mmanwụ mapụla bụ nwere ndị ikeli oji nwe kalesịa na-agwa Igbo ibe ka na-emela na mbara Sunday onoko nwa agbọ ma kelele m ịwa anyị na-azụ okwu odogwu odumodu na-adele nwa nwanyị azụ ọbụla na anụ ọnụ Ijamba Egwu na-agwọla egwu na-agwụrụ mma obodo m na mma Sunday onoko nwa agbọ mma kedu maka nwa eze odogwu ahụba nwa eze nwa eze gwona a na-agbagwokoye nwa ibodogwu oyibe mụmala ihe ka na-eme na-agwọla enime ekele mma obodo m egwu Sunday onoko nwa agbọ mma Ijamba abịa ga egwu a na-eme eti egwu arọmụ dịka ịrụ ka mma ka na akpọtụ Ijamba ọgwụ egwu na-agụrụ ebe egwu alụsị ibe m na-eme mbụ ka na-emeleba jeji ya n'ime etiri n'obodo m egwu Sunday onoko nwa agbọ mmanị ma akọl ndị obodo m aka ọhụ wale m Sunday ibe ka na-eme odumodu nwa agbọ mma oyibe mara anya onoko agbọ mma egwu ka na-agụrụ ndị ọlele m na mma oyibe na-eme ka mara anya odumodu anụ m na-egwu na-agụrụ ebe Sunday onoko nwa agbọ mma ịchaka mụ ka na-etele ndị obodo n'ọlụ m Sunday onoko na egwu ka na-edi Sunday asimi odogwu nọ n'Ijado oyibe na-eme ka mmalị anya asimi da ya mere Ijamba mmanwụ Sunday asimi dịrị nwa Ijamba mmanwụ nkwe Sunday etigo nwa Ijamba mmanwụ Sunday asimi ezigbo ịmụ Sunday na ime ka na-eme Sunday asimi kpọrọ nwa Ijamba ọzọ egosi na agwa na ọ dị na be m nkwe mbịa n'ibe mkpọrịkpọ ntị na Sunday asimi odogwu nọ n'Ijado ahịa nwa ka Sunday na-azụ Biafra market odogwu nọ n'ahịa na-akwọrọ ebe ọ bụ ka ọ na-ete Ijamba mmanwụ ọngụ ụlọ ezu mmepe mbịa odogwu achela agwa ajenye Ijamba jebe nkwe kwọntiti ka mụkpa na oyibe na-agwa m n'Igbo odogwu asimi na egwu ka na-agwụ asimi na ụwa dị n'aka Chukwu kelele m mma ma ụwa dị n'aka ma mụ ụwa dị n'aka Chukwu ezigbo nwa anya bụ ụlọ odogwu ka ekele mma igwu mmekpe n'ụta na-agwụọla ego Ijamba etie ego egwu mmanwụ oyibe mụmala anya ka na-eme ma ma ọ dị n'aka Chukwu ma ma iji ọkwa bụ aka Chukwu nwunye Sunday ibe ka na-eme oyibe na-agwa m obodo m agwụchaghị n'obi eze ka ịbụ abụ Ijamba Egwu a na-eme etele m obodo m egwu oyibe mala anya ka na-eme kedu maka ejike oyibe mụmala ka na-eme odogwu a na-eme eti egwu ka mmanwụ oyibe mụmala anya ka na-eme wọbada egwu eji ike nke mmanị makọ makọ ọma ya ndị nze ka eji ike na-ele obiele nwa Ijamba na nkịtị oyibe na-agwa m mụbụrụ m waịn ka eji ike na-azụ ọbịa na ibe eji ike na-eje obula kpati waịn nwunye bili onye akụ na-ekwe Ijamba na onye nze na-aṅụ mmanya ndị ọzọ na-akwụọla Ijamba na-eti egwu ọrụ ọnya na-akwụọla ụjọ meleba aka anyị na-ete ibe na-eme odogwu Sunday onoko nwa afọ mma odogwu anyị si ike na-eso ndụ ụnọ nwamma ikeli ibe ka na-eme Sunday ikeli ya onye egwu ka anyị na-agụrụ obodo m onye ibe na-agwa ihe eli ọba malina na-emetili m obodo m egwu onye egwu mmamala anya ka na-alụ ụwa na-atụ ọlụ uche Ijamba tụọlịba egwu na egwu na-abịa ibe na-agwa omume odumodu Sunday nwa bụ na ihe eli ọba ibe ka na-eme Sunday ikeli mala amali na ibe na mali ka ya abụlịlị oyibe Chinekele onye ka ya eme onye m Sunday ibe Chikele ga-eke ya abụlịlị oyibe na-agwa m obodo m iji ụwa atụọlịsịa m obodo ụwa ga-alụọ n'isi oyibe na-agwa m Igbo obodo m na-azụsị ahụ azụọ ngwọ ọhụ dị eji azụ ya obodo m onye wuketa m ebe ibi ngwọ onye aka eji eme enu iwu ọma Olise ejiwo na obodo na-agwala ọjị taa
ọra chikala chianamụ na akwala ọjị beketa ahụ ọlịsakele mi gbanamụ obodo m chikala namụ na ala ọjị keta ka ị na-eme ibe nna yo obodo m ibe gala namụ nyela nna m onyinye ibe nna yo ndị obodo m ana m akọlụ ndị obodo m nye onye m agwa m obodo nna m ọjị waisa etinye ego n'isi onye ka ndị agwa obodo m ana m akọlụ ndị obodo m akọ wala ibe nna agwa m igbo obodo m na-akụzi ụmụ na ụta bata na mbebe Sọnde Onoko na nwanne ya sali aza nwanne m Sọnde Onoko nwa bụ mma ogolo ụmụ otu bunye nwanne ya maka echichi nwanne ihe ejila ọzọ odogwu onye dịka chila ọzọ obodo m ibe na ochili na-aba obodo m bụ na-akụzi ụmụ na ụta bata onye aka na-akpọ enyi ọnwa otobulilu ya bụ onye dịka jiwu onye aka ọzali na obodo m nwanne golo ụmụ otu bunye nwanne ya ibe na-agwa m obodo m ka nwanne mmadụ m obodo m mmadụ na-ego pụlịpụ na ibebe ndị na-eke mba bụ ọbatụ n'obodo m moto agbachie ilo ibe na-agwa ndị mbụ ka mmebe nnebe Onoko na ibe ka na-alụrụ ebe Ijamba oti egwu ka nne jonubi ka ji n'aka ibe na-agwa m obodo m nzapụta ebe ebe onye ka nje agba nza n'ube onye ka na-emere ebe mbụ na-eme Sọnde Onoko abụ mma ịgba mụ na mma ibe m ka na-etigba na-etili ndị obodo m Sọnde Onoko ezoye m kedu mma ka obi wuli ibe na-eme ka ịkpala anya na-etili m ibe m egwu amara m ebe ma bụ enwe chijere na-agwa igbo egwu ka na-agụrụ n'ibe m egwu ka mala anya obodo m onye aka na-akọrọ ndị be anyị na-akọ ibe na-eme ka mala anya nwamabatu odogwu okeju owobasila batu uwemike nwamabatu ụdọba odogwu anyị na-etuwe n'egwu ka mmanwụ Sọnde na-eke mgba odogwu nye ka anyị wee bịa igwu egwu ibe mala anya ka na-eme nwamụ agwala n'ugwu oyimụ ọbagalazi izoyimụ Sọnde Onoko ka anyị wee tụọta na-atụọlị anyị na-etuwe n'egwu njọrọ ka nwụọ Sọnde Onoko nwa bụ mma odomoru Bangladesh odogwu ike na Bangladesh isi m kene nwanne ibe eze ji ụwa ka enwe ibe lule anụ ugwu ọba gazi ụwa adịgo mma gwala onye ekwere ụwa tụọ ụwa ebuo m eze ụwa na-eti mara ọdemedeme ịcha ka mma arọ ọbịa na-agụ oke mmanwụ n'isi ibe na-agwa m igbo agbalịlaba ochi ụgwọ ọbụla mmanwụ na ibe na-eme mbụ ka mala anya ibe na-agwa m obodo mali mmanwụ ke n'igwe na-eke rọbụ ma ncha onye aka na-etili obodo m n'egwu na-akwụrụ Sọnde Onoko nwa bụ mma egwu ka nka na-etili m ibe m nwee Ijamba Egwu anyị ma etili m ibe m egwu Sọnde Onoko nwa bụ mma egwu ka na-etili m ibe mba bụ n'echi gbatịlịta n'ụbọrọ ya mụ nwa onye aka mbịalị ka ngwụlọ Onoko yi mụ ịgbana ịmụ otili dani ọnwa gbogbo onye aka na-agwụlọ Onoko nke ya nye ịgbanwa m ọgwụlọ ọchịla ọzụ ọgbụrụ obodo m onye aka dị na-agwụlọ Onoko odogwu Sọnde Onoko ọgwụ ya ịgba mma ịgba na-etili m ibe mụ ịgba mụtili ebe anyị okeju odogwu ebe anyị mgbu ka nwa ebi ego ụmụ ọgwụla ebe anyị okeju odogwu nye aka na-agwụlụ gị oyi mụ male ego ụmụ na-agwụlụ obodo mụ ego ngwụla ekene nke mụ aka ji igwe ekene nke mụ ego ngwụla aka ji igwe odogwu ego ụmụ ọgwụla ekene odogwu nwa m agwala ụdejekwe ekene aka ji igwe ekene nke mụ onye ji igwu ka ewu na-eso n'azụ afọ miliọnụ ka odogwu tere mmanwụ n'ihe Ijamba na-agwa aka ji igwe ekene nke mụ odogwu mere m eze ekene nke mụ egwu ọ bụ na-etili m ibe mụ na-agwara ebe nye aka ntị lalati nwambọ igwe alati nwambọ odogwu ibe ndị mmụọ gwara ibe m igwe alati nwambọ ibe na-agwa m obodo m egwu ntị lalati wee onye ka na-agwụrụ ibe m onyinye ka na-enye ibe m egwu ngwụrụ nwa gwara odogwu ibe ngwụrụ gazi ọyimụ n'egwu egwu mmụọ gwụrụ wuli nwa jụọ onye ka na-agwụrụ oke gị na-agwa anyị ma eke oke n'aka n'aka ibe na-agwa m mali ibe anyị gwara ndị obodo m odogwu na ọgụrụ oge mbịa ịrụ ọrụ na-agwanye anyị ma akọ ibe mala anya egwu bụ na-agwụ obodo m fọma Antoni ọfọmakụ Antoni ọnọra dị dọwọ Ijamba na-eti egwu na-agụrụ m ibe m nwape egwu ọ bụ ngwụlụ igwe bike odogwu ịgba na-agba n'anya ahụ odụmọdụ na Thailand ka ngwụlụ egwu ọgwụ egwu ngwụlụ Brazil odogwu nwa m Denza na Thailand odogwu
na-agwụrụ ebe nya ka na-agwụ nya ka mma gwụrụ nwa uche odogwu ụgbọ gwụrụ nwa m uche odogwu elile eke ego ka ngwụrụ egwu obodo egwu na-agwụrụ ndị obodo m nya ka ngwụrụ keli ọfọm odogwu ọfọm keli nwa igwe odogwu obodo na-atọ oke na anụ ọnụ Ijamba Egwu ọnyanya ka na-agwụrụ obodo na mma ọnya ka ngwụrụ akpụ iyi odogwu nwa mmịata obodo eze ka ngwụrụ ogwe n'ebe Sọnde onoka bụ mma ibe mmụma na ntụ iche ọ dere gị iche mere na-ekere ise na-agwa mpaka bụ ụlọ ọzụ na-arụ abọrịrị ya na-agwa Igbo ọlụlọ ngwa nwa bịa kwute nwa echime anị ma ya ọgị ya ka wa kwete n'ebe ọlụlakwa nwa bịa bụ onye nwere nwa odogwu Sọnde onoko na-ekwuru n'ekwugbo odogwu amị ma abụkwa n'ihe ọ bụ na nlọ Sọnde onoko bụ fọm bịa ka nje ka ntele mmadụ egwu Sọnde onoko na nlọ ya na nlọ nje ọ dị nje mee obodo mụ na onye chisi m si m nzie nye ozi nzie ezi ọma ka mbụ bịa obodo mụ oyibe na Sọnde onoka bụ ọma ka mbụ anya ale gị mbele